104.5 FM Enugwu. Ngwa na-etufu ya oge maka na oge adịghị eche mmadụ ka m nabata kene onye ọbịa mụ na ya nọ na studio tata Chinaza Adigbo ọ bụ ya gụpụtara ọmalịcha egwu anyị na-akpọ anyị na-afa akpọ wee na-emego obi aṅụrị nnekekwa nke ime dị m mma ifuru ọkụ onye ya si wee dị mma anyị na-asị ka Chukwu gọzie gị maka na eji m aka na imere njem wee gbadata tata anyị na-asị gị daalụ okwu iji wee bịa ama mkpọnata gị nne nwaanyị ọma ise ka anyị kọọ n'ubi onye anyị bịara maka na oge adịghị eche mmadụ anyị na-ekwu gbasalụ omenala ihe tupu imebe ihe omenala tupu imebe ihe dị na ịgọ mmụọ na ụmụ ya ndị a ka ibidoro n'omenala bịa gụbazie egwu ke nke iji wee bido ana m agụ egwu mgbe agụbara m egwu mgbe m na-etolite mgbe m nọ na skuul so mgbe ahụ na ịmagonu ihe oge nyere ugbu a na ndị be anyị Igbo ahapụgo omenala na-emezi na-ejezi n'ụka so ọ bidoro na mgbe ụfọdụ nne na nna anyị ha mụnwa ka dị na obere so ha nwụnyere m n'ụka so na-etolite nke bugodo egwu bụ na onyinye m dịka ị ga-akpọ talent or gift so ana m agụ egwu kemgbe and asa onye ụka ana m agụ egwu ụka mgbe ahụ yotago so anọkete m wee bịa chọpụta na ebe a bụrụ for me because dịka onye Igbo ekwesịrị m ị na-eme ihe Igbo dị practice omenala maka na ụka dị against omenala so enwere a lot of things m bịa chọpụta so bidozie na-agọ mmụọ na nsi mkpebizie n'onwe m na m ga-agụbazie egwu m n'ụdị na-agụ ya n'ụdị omenala n'ụdị nke bụ eziokwu bụ na nke a sonyekwara n'ihe n'okwu anyị ga-arụta aka taata mana ka anyị nabatagodi ndị n'ụlọ maka na anyị chọrọ ka anyị kwuo gbasara nke bekee kpọrọ revolution cultural revolution kedu ihe kpatazi ndị mmadụ jizi wee malitezie na-ajụ ajụjụ dịka gụọ na onwe gị bụ Chinaza Adigbo si wee jụgide ajụjụ wee sizie n'ụka wee pụọ si na mba na ọ dịzikwa mma ka ị na-aghachi na omenala maka na omenala bụ isi ije gị anyị ga-arụtụ ya aka ebe anwa ihe kpatara ndị mmadụ ndị Igbo na nke ikpeazụ jizi wee na-achọ kachasị ndị ntorobịa na-anụghachizi ka ha jụọ ajụjụ gbasara ihe aha asị dịbụdị ihe ọjọọ kedu ihe bụrụ ihe ọjọọ na omenala Igbo nwa asịzi anyị asị anyị emera ndị nne anyị na ndị nna anyị si anyị na anyị gbabala ọsọ kedu ihe kpatara ya wee a na-ajụ ajụjụ a na-ajụsizi ike melụ ndị mmadụ jizi wee malitezie na-emezi omenala mara na onye na-arụ nke ọma na onye na-arụ nke ọjọọ maka na ọ dịzikwa ka ndị na-arụ nke ọjọọ odizikwa nne na nke ikpeazụ a mbụ bụ na enwe okwu ikwuburu before ndị kpọrọ na fon ekpọ ị na-ekwu na na ndị mmadụ amalitego ịjụ ajụjụ wee na-anachi ya takwa na omenala this time around nke bụ eziokwu na mụnwa so na ndị one of those people kweyotago maka na ya bụ ụka a na-aga na ụfọdụ na-aga ya mana ha na-agụ ihe edere na ya bụ Baịbụl maka na enwe ebe edere na Baịbụl wee kwuo ihe a bụ na Old Testament dịka esi wee dee na Baịbụl a na-asị na ka a laghachi enwe ndị I believe I assume dịka ha si wee dee na Baịbụl n'ọnụ Chukwu God na-agwa ndị mmadụ wee sị ha na ha na-achị na ụzọ nna ha na ha ga-ajụ ajụjụ the good ways of their ancestors ụzọ ndị nna ha na ebe ahụ ka ha ga-afụ the true salvation ebe ahụ ka ha ga-afụ udo nke mkpụrụ obi mana ha jụrụ ajụ wee sị na ha agaghị eso ụzọ nna ha nọọ ya mere ahụhụ ji wee dakwasị ha azin ha na-agabiga nsogbu ha na-agabiga now mụnwa na onwe m bụ onye na-abụ nna eje ụka ana m alaike ige ihe a na-ekwu egwucha ya abịa m na-atụ n'uche in reality mana na-atụ n'uche na-ahụ na ihe a adabacha na mbido na-ajụ ụmụ ajụjụ ihe a m gụtara na Old Testament ahụtụbeghị m ebe
ndị na-akụziri na anyị ihe na-agụ ya mana abịa ejide nke bụ na New Testament si anyị na ihe nọ nka mana ihe mgbe ochie na ọ na-asịgo na ihe niile adịgo ọhụrụ ebe ihe niile adịgo ọhụrụ abịa na tit na Old Testament mana abịa a na-agwa ya na kedu ka ihe mgbe ochie ga-esi bụrụ ihe gasị na anyị forget ya kemgbe ekekere ụwa anyanwụ na-acha ụbọchị ọbụla chifuru anyanwụ acha kemgbe rute ugbu a kedu ihe mere na ọ bụrụ na ihe gara aga enwezighị uru onweghị uru ọ bara ọ dịghị mkpa ka ichefuo ya then what are we saying? So mbidozie na-emezi analyze so many things. Mmiri na-ezo from year to year. Mmiri adịghị akwụsị anyị na-aṅụ mmiri anyị na-esi nri ahịhịa. So there is no way you can talk about na anyị hapụ ihe ndị nna nna anyị ha ndị sụrụ ụzọ anyị na-aga na-eme enjoy today ma ụzọ mmiri ma anyị ụmụ ihe ndị anyị ji anyị ahụ mere all those things. Kedu ihe ị ga-ejisizi m na anyị forget if we should ọnwụ na anyị ga-echefu ihe ndị nna nna anyị ka anyị chefuo ọnụ ma nri anyị na-eri today ji anyị na-akọ mmiri anyị na-aṅụ ka anyị chefuo. So ihe ndị a ka m bịa jụbazie wee nwee ike nachiyatazie sizie na omenala na ebe a bụ ebe ihe a na-agwa anyị nọọ ihe ọjọọ na ya gana ebe ahụ ka ndụ dị. So now abịazie na nke a na-ekwu maka ndị jizi omenala eme ihe ọjọọ. Now ị na-anya ịhụ na majority many people ọtụtụ ndị mmadụ na-anachiyata na-aghọtazi eziokwu ihe nọ na omenala a na-asị anyị na ya emena na onweghị ihe ọjọọ enweghị ihe ọjọọ nọ na ị ga-ewere nzu were ọjị wee kpọkuo Chukwu kpọkuo your ancestors ịghọtago gwa ha okwu you commune with them ewe ọjị gị na ha ata you understand aghọtago na enweghị ihe ọjọọ dị ya na mana ụfọdụ ndị ahụ bụ no that na ha nwere ihe a na-akpọ mmụọ izu oshi n'ime ha mmụọ aghụghọ n'ime ha afụzie that na a lot of people na-etetezi n'ụra ụfọdụ bịazi ha gbabatazie site na ha wu dibịa na ha na-arụ dibịa na ha wu eze nwaanyị enwekwenye ha nwa enwe dị ozi ọbụla a na-ezi ha enwe ha ihe ọbụla ha ma na ha just no frame mụọ na ha na-eme ndị a bụ ndị na-awụ na ha bịa ha na-eme nke ọjọọ. Ụfọdụ bịa ha ga-asara ọgwụ gaa na mba sata ọgwụ ga-egbu ọdị ndị a na-abụ ọcha gbute ọcha ha chasị gbute mmadụ bịakwute ha sị ha mere ha nke a ma ọ gbuo mmadụ ha na-eme nke a bụrụ ọdịnala sọrọ igbu mmadụ ma iji mmadụ wee anyị adịghị eji igbu mmadụ nsọ n'ala Igbo. So onye ọbụla sịrị na omenala Igbo ọdịnala Igbo na a na-akwafu ọbara ma ọwụghị otu ahụ ndị na-eme ya bụ ndị n'ime obi ha bụ ndị ọjọọ and ndị ahụ adịghị last. Daalụ rinne Chinasa Nwada Igbo daalụ maka ịgbadata wee sonyere anyị obi dị anyị nnukwu aṅụrị nke bụ eziokwu bụ na oge akachala anyị n'aka ọ bụ dị oge ndị ọzọ ka anyị na-eri ka ọ dị ugbu a mana ya dịba ha ga-anagide anyị. Daalụ rinne ọka bụ n'oge Igbo ndị ọma ka anyị kara na-achọzi ka anyị zọpụ ụkwụ na ya. Chinasa Igbo daalụ maka isonyere anyị anyị jikwa aka na ị ga-agbadatakwa ka isonyere anyị mbọsị ọzọ maka na okwu anyị malitere ikwute atọ gwubeghị aka ga-ekwu ya mbọsị ọzọ. Igbo ndị ọma na-ege ntị oge agwụchala anyị n'aka ụfọjifọ kọfalafụkwasị ya aka mbọ ezi onye gị Chris Frank Ndụkụba nwachiri afro nke izizi n'ala Igbo na-asị udo ka emesịa.